obi ekenekwa m unu Igbo ndị ọma njem ọnụ na Igbo ndị ọma na-emela anyị ife, Igbo ndị ọma na-asọpọtụ kwa m, Igbo ndị ọma na-eshie ma vidiyo, Igbo ndị ọma na-emekwa ihe na-aga na chanel a, Igbo ndị ọma nyekwa m 5,000 subscribers. Asị m udochiala onye ọbụla ebe ọbụla ị nọ na-anụ unu m, asị m ihe ọma ya emeli gị. Ụbọchị nke taata o nwere vidiyo asị ka ịchọ ya wụ vidiyo bụ ihe mwute, ịghọtago, ya wụ vidiyo na-agbawa obi. Unu na-afụ vidiyo ebe mpa na-eli alịlị, ihe ọbụla mee nwoke pụta na mba ụwa mgbe efere nkụ mba ụwa wee lie alịlị, ya bụ ihe wutere ya, ịghọtago. A na-akọwa na ya bụ ihe mere n'Imo steeti, na nwatakịrị nwanụ bụkwanụ nwa Imo steeti. Ọ gụrụ akwụkwọ na Imo State University, gụchaa akwụkwọ chọta ọrụ, na-alụgodo obere ọrụ ọ na-alụ tupu o nweta ọrụ na Port Harcourt. Mbọsị ọ jọzi ije nweta ọrụ, mbọsị asịzi ya bịa ka o mee 3 weeks training tupu eme automatic employment. Mago ọnwa ọrụ ya bụ nweta ya agagodi training, gacha na the training embe employ that comes with accommodation. Ụlọ ọbụla abịa with accommodation and intensive training like this, onye nwa na ya bụ ego na-agbagote. Nwatakịrị nwaanyị anụnwụ na afụfụti ya wee bụrụ na-afụkwa vidiyo mpe ya wee bụrụ na amaghị ihe akọrọ akọ, maka na na-atara ka unu nụ from ọnụ papa ya. But from the findings anyị na-enweta n'ịntanetị, ụfọdụ na-akọwa na onye ya nwoke bụ ihe gburu ya, ghọtago. Ụfọdụ na-akọwakwa na anya enyi enye nwoke bụ nwoke ahụ mpi ya na-ekwu bụ ihe eji ekpọpe ụzọ ahụ, wee na-akọwa na n'ọbata fụna dị nwatakịrị ka ege na-akọrịsị na nwatakịrị ibe ịbata na bịa fụna nwatakịrị makpu afọ nọ na bed, etogharịa ya ọgbara wee na-agba. mụ biko na onye ọbụla mfụ ka mpa esi wee nweta justice n'ihe mere nwa ya, makwa nka esi nyere ya aka mee investigation ka ọ fụkwa na onye gburu nwa ya, maka na mpa nwoke marịrị alị na vidiyo anụnwa. Biko lelee vidiyo ka unu fụ ka mpa si wee kwue ka nwa ya nwaanyị si wee nwa, maka na ihe ọbụla niile aka niile na-alụ je bụ na egburu nwa anụnwa egbu, maka nenegodi na ka unu fụ. Ọ dị mma, Igbo Chineke kele ma chọọ ezi mapụrụ iche. Igbo dị Sam Afambo Chinonso Banonso Nkwa. O nwere akụkọ papa anyị jiri wee bịakwute m n'efifie m sị mba na ọ bụrụ sọsọ m ya anị ya, na ndị Igbo niile ya anị ya, na onye ọbụla bụ nwafọ Igbo ya anị ya, maka na ife a bụ akụkọ anya mmiri, akụkọ na-agbawa obi. Mpa ga-eji aka ya kọrọ anyị ka mmiri siri baa n'opi ụgbọgọrọ, ka chi ji were ehihie jee n'ezinụlọ ya. Ọ ga-eji aka ya wee kọrọ anyị ugbu a ka ndị niile bụ ndị human rights ibe m, ndị uwe ojii garie, ka ndị niile bụ ndị ọkaikpe gerie, ka mara kpọmkwem ka a ga-esinyere ezinụlọ ya aka. Mpa aha gị gịnị? Ichie Cosmas Anele. Iwu onye ebe? Dịka na afọ Idato South. Mana kedu ebe ibi? Ụmụdagụ m biri. Ọ dị mma, gaa n'ihu. Nwere akụkọ iji bịa n'ehihie a, ngwakọrọ anyị. Ọ maka osote Adam, my second daughter. Aha ya bụ Viola Ogochukwu Anele, former ọgara Imo State University, former secretary, National Association of Imo State Students, member, Oluzurume Youth, vice chairman, Idato Students Association, and other organizations we belong. Ọ na-arụkwa n'ope, ọ na-agakwa n'ọrụ everyday na-elo, but this Tuesday this week, ọ gara ọrụ olota. By 2 p.m. the mother kpọrọ ya na-ekwu esi ya ka n'ọrụ na ya nsọ ọrụ ya na-elo. Then 2 p.m. After, because you know the local law by 6. Then after 6 olo 7:30 mom me is worried. We phone come small phone here the switched off. Big phone here uzi can pick gaga, but nobody's there to pick. With different numbers. At the end of the day, I know Muganya Bali, midnight, I can make better. Such a biko, you know, I am man here or whatever. Then by 6 in the morning, 6 a.m., Abanyo the phone they say switched off. Then I went to Oji police station, go and report the matter. Then after that, I went for tracker. Then after tracker, I went to DSS office because I learned that when some arrest happened,
ha m garukwa n'ebe ndị DSS na ha anaghị eme arrest so ha na-eme arrest ụmụ nwaanyị ma ọ dị ma afọ unmarried girl anyị lama then I bịarizie nsụma bịa na fire service on Thursday bịa mee more bịa nyekwu lodge more complaint at the end of the day mgbe m nọzi n'ụzọ na-abịa kpọọ m na phone ụmụaka m kpọọ m na phone so na daddy m lome na somebody pick a phone number Ogachukwu so ha niile na-ejubilate hoping that na ọwụ ya nwakpụga na ọwụ na dị enweta n'ebe ọ nọ then at the end of the day asa anyị bịa m ihu police station with us there mgbe anyị garuziri ebe ahụ ha agwa anyị na ihe banyere armed robbery case forgery and 419 ha na-ekpe ikpe na ọwụ ndị steeti dị na-ekpe ikpe and mgbe a kụziri ihe I thought nwa m na ope maybe when onye jiri ope account ya maybe after one thing or the other ọ ebe obi m lara then at the end of the day I rushed to state CID that's na state CID asa anyị na ndị polisi ihe ha na-abịa anyị bịazi mgbe anyị buru ụzọ bịara anyị gaa na various cells nọ na state CID omeghị onye such a name does not exist at the end of the day anyị pụtazie chege anyị ga na radio room ka announce ya ka enweghị isi anyị nọzi nga ahụ ndị iho police station bịa ha bịa gbegome n'elu so m cherekwe m si what of my daughter kwana ha asọ nọ n'elu no make a statement mgbe anyị gbana nkata megedebe Chineji mme employ one lawyer si ya bịa come son na aga kpa ma kpọrọ ya ala taa because o ruo for 2 days anyị na-ahụbeghị ya na this one we are taking home then at the end of the day I bịarizi Chineji to 6 ha kpọọ m ofu onye polisi bịa kpọọ m sị mgbegote bịara otu mgbegotere ban office ha sị m nọdị ala the oga asked, are you the person whom his daughter died? Said, Jesus Christ. I'm a faint and my mom said, died for what? That statement, is it for me or is it for another person? My God. What I did. Okay, come and sit down. Fan no ya. I'm fan. Let me go and ask him okay that I should go. Sure. At the end of the day, here. Has a statement. See, I'm a mess statement, but as one really a statement. Or I want a statement in a statement. So Hanson to man, mess statement. I do mum time Mojepo. Nambolo Canulo. Now they say, that. Then at the end of the day, I be saying at the tail end of the write up. Yeah, I'm saying, no, that first statement, no, Mbatara, yeah. So is that demand the daughter died? I've got you get the correct answer. So is that the meaning? I sing that Brelama. Then as I be the following day for briefing and for eager investigation. I got the following day by 9. Now Tiger. I better as I in the police before Hanaga. I got 60,000 for Ajaga. Ajaga no crime scene now. I'm paying 30,000 hard. Pay 50 hard. She own 60. See okay. A man transfer 60. I gamma. With one person. I own a suspect. I gamma. That is the idea. Suspect also, huh? Also I got. Okay. Then I got this idea. The suspect say about pay gates here. About pay gates. Yeah, say about pay room here. About boy, I got also say I've been at that building. No, one nanya. Okay. But all 2 rooms set or 1 room set. And the mad be okay. Then about pay paloya. When time about pay paloya. Lo and behold, my brothers. Ya le kwenu nga banama mna awona. Ya le kwenu nga banama muro. Ya le nga banama. Ya le nga banama muro. Judo magaka. Ya le nga banama muro. Ya le onye police tema. So kwa green hen. I saw blood. As I saw blood, I say onye police video ya. Ojuru that boy. Yeah. That suspect. Okay. I saw blood. Ya to no. I on my hobby and go home up with half area. Number have blood. On your police say area have blood. I say, I say, okay. That's only police is the suspect.
Not to only police, you know, blood. As a police, a little bit blood shape. As I have blood, Yatarim, Omakuru, Mtagaria, blood of Wisha. Only police goes out to my bedroom. That's the bedroom. Okay. My man, a palo, na palo. Okay. Then I got as in Gamazebe Adoma Matana Mortuary. Chetaqua Hospital in Isusu. I got away. Sorry. Oh my God. Water. Mama. Or banner. Now buy an auntie. Sure. Now buy an me. Now buy an what a boo. Sure. What a boo. And this girl, all for 6 units. Young with first class. Now, of course, yeah. Sure. And up till now, nobody have told me the circumstances leading to her death. And nobody have told me who took her to mortuary without the parents' consent. Nobody have told me that. No briefing. Even the name of the IPO. What is your name? John. John is a common name. Anybody can answer John common name. Even to release this thing. That's IPO. Okay. I will give you. The boy, the boy, I have not seen him for the first time. My wife have even I don't got now. Unless my I have not set my eyes on him before. I'm not gonna marry. I'm not gonna marry any bush in your bowl. Or they can look out maybe any young work or again. As far as I'm concerned, one man, Ndi church, huh? And I know. Want to church you program way. I know all of them. Okay. Manema Honyan Kauya. I'm Monica. I had this boy, Mapania. I'm here. Police Abahuna here. Abahai. Come back again, a police mega. Police, after yesterday, being Friday, I got this investigation. Yes. Then when boss on her idea, but also Monday, I'm get Jacka. I just Hanyelu no tally. Hakajitale. Mafunia. That boy, Mbappe, got no layer, the police got a road to Ode. That boy, I want at her handcuff. I told her handcuff. At her handcuff. A mother suspect, I told her handcuff. Yeah, you're killing Gene. Even I'm not going to police herself, but I'm in a one room. Was all look very clean. When you put Madota. Only look very clean, very clean. Oh, what here, I'm not jogging. I see no lotara. The boy on a kuna nwage no no layer. Nworo onwe ko na eku na ochie belo ni onwe gbu no na akorom na the boy si ni a no here gi na eme acho me gota iba ho fuma ka igota otu nwa hu chiri nwo no layer. The boy na eku liga mgba ga hang awe gburi so na o je na n'ulu ya. Okay, nwa ge bịara dinye n'ulu ya. O je n'ulu ya ga ma port. Okay, the boy agawazi airport. O hioku. Okay, lotazi airport hu ozu nwa gị n'ụlọ ya. O hioku. Huzi ọbara n'ụlọ ya. O hioku. But ọbara na-agba nwa gị na ntị, agba ya n'ime, agba ya n'anya. Plus ndị kwuru na palo. Then anụrụ m na ebe ezie, ebe ọnụ ya ebe a. Na ebe ahụ na-eji nji. Ọ gbawas gasis. And n'ihu ya dị ka o nwere ka esiri kụtụ ya ihe n'ihu ọkụ ya. Ala nwebe kụtụ ya ihe pumping ka mmiri ya. Here. And nwatakịrị ahụ ihe onye jikwa nwa ma atọgburu onwe ya n'ụjọ. Ọ na-aga ije abalị. Because I'm ndị niile nọ around, even I was at some of my neighbors. Ndị ga-agbara aka ebe about this girl. Kenas enyi asịkwa ya ọwụwa nọ na his line. Okay. Because o kwesịrị ịga port on Thursday. Thursday unu gara aga hụzi ya na mortuary. Kedu ihe ọ kara ịga port jeme? O nwere ọrụ o nwetere from one multinational corporation. O nwetere ọrụ ọhụrụ. Ọrụ ọhụrụ. Oh Jesus. Ọ gakwa ndị interview. That's all pass on the interview. Jesus. Also go and resume 3 weeks course training. Yeah, 3 weeks training. Enyezi accommodation. Employment na ihe ndozi. So now that Thursday o kwesịrị ibido ọrụ ka ahụrụ ozi ya na mortuary. I am telling you this. Yarze ka this boy. Owu evil spirit na-achọzi ka mmadụ kuru ume. Now, police na-enyeghị gị IPO na-enyeghị gị nọmba ya kekwe n'iche iri iche maybe enwe information ị chọrọ inye ọsịrị Monday ka ị aga ka ị abịaziri afọ ya. Ọmụ wasị decide myself ka aga na Monday. But nara IPO nọmba ya ajụ
Ana m nọmba esi emesa ya ga-eje m. Then ị ga-agasị Monday ọkụ ya. Ọ dị ma ị gaa Monday make sure na ị natara ya nọmba. Ọ jụzikwa then nsogbu anọghị ma na anyị ga-follow the matter up. Kedu ihe ị chọrọ ka ụwa mere gị? Kedu ihe ị chọrọ ka ndị police, especially the Nigerian police force, kedu ihe ị chọrọ ka ndị human rights mere gị? Ihe m chọrọ ndị human rights bụ biko nụ, I am a pensioner rụrụ ọrụ without blemish. Ana m ọrụ na NEPA. And kwanụ kamgbe ekwe m akabụ nwa mmadụ aka ntị before na uke m nụrụ to the extent mmadụ ga-egbuzi nwa m. Achọrọ m biko ka eziokwu pụta ihe n'okwu a. And I want to tell you, now we're this boy. I'm going to believe this my girl to that level. Okay. I thought about Ndi also because I'm how huge my daughter is. Sorry. Now this boy, Eji, again, none again material here. Okay. So I from can the human rights. No, one is Ndi Igbo. Can you try of Can you eziokwu pụta ihe? Ya. Ka ghara enwe aka azụ like nye m agaga na police nga na most of the times. Do we bụ get about it. Until enwebe ihe na-eme nsogbu adịghị. O. Ọ dị mma anyị alụla ihe kwuru dịka ndị mmadụ na-eme n'ugbu a ma ndị human rights a ga-eme question ruru ndị polisi ntị ndị isi ha na Abuja ka enwe ike hụ na enwere ikpe ziri ezi nye nwa gị nwaanyị ụlọ nwa gị onye nwụrụ anwụ ka ọ dị afụgonianụ egburu nwatakịrị egbu. Ndị polisi kwesịkwa ime investigation na-asị gị ka ịkwụọ 60,000 ka a wee kpọrọ gị gaa na crime scene ebe nwa gị nọ. Unu ji fonu ya, unu kpoje nwatakịrị mọchụarị, unu na-akpọ ndị be ha, nweta ndị be ha until after 2 days. What are you supposed to do bụkwa na unu ụfọdụ ihe a unu akpọrọ ndị be ha n'oge si oke nekwa mana nke a unu kpọrọ nwa mmadụ jee mọchụarị wata suspect unu anwe dị handcuff mpa na-akọkwa na the boy as cleaners. Maka unu na-afụkwa trending video anụ o nwecha mgbe anyị mee investigation online wee na-achọpụta na ọ dị ka ndị enyi nwaanyị dị gị na nkọwa na the boy bụ enyi ya nwoke na onye nwebe ihe gbuli ya. Nyotago na ha yi ya na ahụ ịbụa ọ na-akọkwa na o nwere ihe mee o ji wee gbuo ya. Igbuzie nwa mmadụ hapụ ozi ya na nwa Port Harcourt bụ nwatakịrị kwesịrị ịna ebe ọ chọtara ọrụ ijezere Port Harcourt natakwa again. Ihe na-esi that boy ekwubeghị eziokwu ihe mere. Mma alaikwana ka onye ọbụla mmalụ ka esi wee nweta ndị ihe mere nwoke ma investigation maka ọ sị na ọ ya agakwa polishon taata bụ Monday. Ọ ya aga ebe a biko ịmalụ ka nwata mpa esi nweta ihe gburu maka na ihe na-etere ndị online maka ihe anwụ justice for Viola. Unu fere na vidiyo anyị justice for Viola. Biko do ihe a bụ ihe mwute. O nweghị nne na nna ọbụla kwesịrị ịgabiga n'ụdị ihe a. Nwatakịrị zugide gụọ praịmarị gụọ sekọndịrị gụchaa gbaa straịkị mee ihe niile a na-eme skuulu tagide afọ na skuulu tachaa pụta onweghị emere ya maka skuulu si adị n'Imo steeti. Onye ọbụla agago Imo State University maka da skuulu dị ama the rough life the accident gugochigo a na-eme ebe ahụ. Ama nkuzi okwu Michael Okpara University ama nkuzi okwu nke a cha na nke ahụ na almost every month moto na-apịagbu ụmụazị dị a hapụgodo okwu nke ahụ then onye na-eme ha o mechaa youth service pụta bido ọrụ oyi ji na-enweta onwe ya nwetazi ya nke ka nke nwatakịrị ebe nwụọ. Ya bụ ihe alụ ihe bụ ihe mwute. Ọ dịghị mma ịmalụkwana n'ọgụ a gburu nwatakịrị a kwuo eziokwu maka na ụdị ihe anụnwa enwekwa ihe na-ewe mmadụ iwe ka mmadụ enwe onwe ike. If you can't bear to watch her family suffer, ọ ya apịagbukwa gị. Okay, biko ndị Igbo anyị biko onye ọbụla o si wefu vidiyo share na ya ka o lue Ndi Igbo ntị biko dodo ka ọ dị n'ụbọchị ọzọ.